Obodo Balugo, Anya Mwachamago, Anya Putago, Ife Bebego, Imamoniu, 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 looking at now we there here. It's a couple of bully, now we there here. Messy to see the weekend, now we there here. If you got the pump for I need you up, but up on the love for man. You know got no choice. If you got the package, I need you up, but up on the belly. Security confirmed, the man who don't know, the man I mess with, but over that they can't find it. The man I didn't and I'm not member. I hope you want to make you go. I don't share what you want to do. I'm not going to worry. I'm going to tell all right. I don't know one day. What you don't know one day. One I say. One baby. Over more season. You wanna more season. Full option, no double silencer. If I have double powers, no double condenser. If I need to go to the kitchen, then do a monster. I can't even in shower, who they went this song. Dinko. The whole of them, no shirike. Dama, no. And I'm not one if and I'm a sipanundo. Papa Bonego, men on the men a bundle. Fabia is work, Fan men a cash, the Fadu never check. If you want to go, I need you up, I go in my love for man. No choice. If you want to go, I need you up, I go in the letter. Security confirmed, the man who don't know, the man a mess, but over that you can find it. The man a dead, and I'm a member. I hope you want to make you feel. I would share with you. And that's it, of black wood. I can't put your money, boy. There's a more. What can you do? Legend the one there. On your Jawasi, more season. Oh, man, no joke. More season. Full option, no double silencer. If I not double powers, no double condenser. If I need to go double, no big and never a monster. I can't even in Chawa, who they want this song. Big Smoke, sir. Anya Putago. If I may go.
bụzi na nkokwu ekwukanụ kweke ibu ezi oyi ka ise mmiri azụ ihe na ichebenu mechebenu onye mara okporo izu okporo abụọ jide niile isi anụ amazi n'igbo oke mana oke adịghị ezi onye na-echebenu onye mara akwa onye bụ uzinu kedugo osiganụ anyị dị n'izugbo nkili anya bụ daniwo anyị jụba n'ụmụ anyị nkiri anyị bụzi kedugo siganụ oyima ọ bụzi gị isemenụ oyima ọ bụzi gị isemenụ oyima ọ bụzi gị isemenụ oyima onye dịzijinu ga na-akọnye n'ụlọ okwu onye bụziri ekwu n'udonu onye mena donu ya gị bụ gabazenu n'ilonu ị na-echisienu gọmọzienu onyenu ọbụkọbụla osiri ibugozi n'ọbasi ezi oyi mmụọ bịabanụ oyima ọ bụzi gị isemenụ oyima ka mara onye bụ ihe tụrụ the Messi Apostle onye njem tata ndị mmadụ gbakọrọ maka ngigere ya na-eme taa nke bụ eziokwu na ọ bụ nwaanyị Mrs. Teresa nwa nwaanyị sekọndọrị ya ka mma taa ka ọ sị anyị baịbaị bụrụ anyị ugoke na-akwado ebe a wee sị ka anyị gabụ iri obodo otu kwesị tụrụ na-akwa ọgọ ka mmemme ọgọ nwa ya ka ihe ekwu maka ya mgbe ọ dị ndụ ka isi mara ya ndị mmadụ ọ bụ onweghị ọtụtụ okwu ebe ọgọ nwaanyị na-abụghị na abata ndị mara ya ji onye aṅụrị onweghị ihe ọzọ ma maka ya ọ na-enwere onwe ya aṅụrị onweghị ihe ya na-eme ha afụ nka ọ na-asị na ọ dị ya mma onye aṅụrị ka onye onye mpụtara ya ọkịrị na-agwasị ndị ọgọ dịka mmanwụ mgoro ihe ọzọ na-agba ha abụọ na onye were ubi ọma gaba onye ọzọ dị ọ
ọnọdụ ha banyere taa abaa n'anya 2017 ka nne m nwụrụ nna m ahụgbu etu ụfọ nne m nwa 2017 so na ọnọdụ ha banyere taa bụ ọnọdụ onye ọbụla na-ekpe ekpere ọya abanye ka a nọruo anọruo ọdụ nwaanyị 74 years agwọ nsọ gwara 70 so na ọdụgwọ nke nwere amara ọ gaghị ha ahụ nke ihe atọ na amara Chineke ana m abụ ụmụ ya ọbịa mere ebe nne ha nọ na ngwọta nke bụ abụrụ ha nwere ikuku onwe ya dịka ugbu anyị biri n'udo na ebe ahụ nne na nna ha nọ abụ ka ihe agwasị ndị bịalụghị ihe ụbọchị taa dọrọ ka ndị mmadụ zere ka ezi azụ ndị ọrụ n'ihe na mgbere eziokwu site na mama anọ ya dị etu a ana m na-akwa ama anọ ya dị etu a maka oge eji eji ije ma ọ bụ ji eji eji ọ bụrụ na mmemme karịrị akarị na be anya onye bịa onye bịa ọ pụwa ndị ọ na-arụchi ndoro n'ebe a ya ma mmadụ ihe nna agwa ahụ na etu a mere Chineke bụ nke ọ na-emekwara ha nke karịrị nke ha
mana ebe ihe niile target na ndụ a mmadụ ejikọtara ebe ọnya so anyị kakọ foto ana m ekenekwa ekele spọt na-ekele karisma dipu n'ezu asọkwaịsị ma ọ metara ihe na-expect ka bọọdụ a otu ya njem ọnụ ma ọ gosie mmaji bụ mmaji n'agha anyị na-asị gị nnọọ ikwere si afọ ọsọ na-eje ebe ọ na-eme anyị nọ na nke isi Emmanuel maka na ọ na-akpa ọbịa nwaanyị bụ otu nwa na mama nwunye uru amada n'ụbọchị tata anyị bịara akọba ya ọrụkwu niile zuru ezu akwa niile zuru ezu ọrụkwu niile zuru ezu oke mmadụ ka ọ bụ anyị si ka mgbe mama ya ọbịa nwaanyị uzu ike na ndokwa naanị gị ka anyị ga-efe anọkwa